aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ewepụtago atụmatụ ego olugboro Nari Ijeri Naira 6 nakwu Nari nde Naira 9.91 narị puku Naira 8.49 otu narị Naira na kobo 18 maka atụmatụ ego ọlụ nke afọ 2025. Gọvanọ wepụtara ya bụ atụmatụ ego ọlụ n'ihu alaka omebe iwu Anambra steeti dị n'Ọka. Onye ọla n'obi gọọmenti bụ Ejike Abana ji akụkọ a wee bịa ka o si gaa. Ya bụ bọjetị bụ nke akpọrọ Changing Gears 2.0 dịka gọvanọ Soludo si wee kọwaa. Akwụkwọ amụma gọọmenti ji were eji ego arụ ọrụ bụ nke a ga-esi n'ibite ego nke ga-esi n'aka ndị ụlọ akụ ma ọ bụkwa ụmụ ego a na-enweta n'ime steeti a wee guzobe. O kwuru na gọọmenti ya nwere ike ha agaghị ebite ego dịka ha si wee mee kemgbe ha weghara ọchịchị. Gọvanọ Soludo kọwara na ihe gbasara ewumewu ọnọdụ akụnụba nakwa ihe na-emetụta ndị mmadụ bụ nnọọ nke gọọmenti ya ketara ajụ n'ume ịga n'iru na-akwado ma kwuo na n'afọ 2025 anya gọọmenti ya ga-adị n'ọnọdụ ịgụ akwụkwọ nakwa ọnọdụ ahụike. Na mbụ ka okwupụta okwu ụlọ omebe iwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze toro gọvanọ Chukwuma Soludo maka mbọ niile ọ na-agba iji wee wegharịa ọnọdụ steeti a ma kwuo na n'eziokwu a na-ahụ ihe dị iche site n'ụlọ omebe iwu steeti a. Ejike Abana maka akụkọ ụwa ABS.